Gọvanọ Chukwuma Soludo akọwago nyabụ ngosipụta omenala nke ndị nke so na otu ndị ji otu afọ jere ala nakwa ozi na ma bụrụkwazị mmemme dịka mmemme nke ga-eme ka ndị ntorobịa ụmụafọ ala Naịjirịa matụta omenala ka dị iche iche nke ga-enye ha ohere iji wee kwalitekwazịa ịdịkọ n'otu nke obodo nakwazi mmepe n'ụzọ pụrụ iche. Gọvanọ bụ onye nke kwupụtara nke a na mmemme ngosipụta omenala ndị nke ji otu afọ wee na-ejere ala nakwa ozi n'ebe a na-anọ wee na-akwadoka maka ya bụ ọlụ pụrụ iche na ụmụ awụlụ mba ukwu. Onye nta akụkọ anyị bụ Joseph Egbocha ga-ewetara gị akụkọ ahụ n'uso. Gọvanọ Soludo onye nọchiri anya site n'aka kọmishọna na-ahụ maka omenala nakwa ihe nlegharị anya Comrade Don Onyenji kwuru na Anambra bụ ebe kasị mkpa a na-anọ wee negharị anya nke ọma ma kwalitekwa omenala obodo. Na mbụ n'okwu ya ka onye na-ahụ maka ndị ntorobịa ji otu afọ ejere ala nna ha ozi Oriakụ Blessing Iruma kwuru na ileba anya na omenala ndị bụ ihe ga-enyere aka kwalite nghọta ịdị n'otu nke bụ amụma ndị NYSC ji were aga n'obodo Naịjirịa. Onye eze ọdịnala nke ụmụ awụrụ Igwe Dr. Joel Ewu Ọnwụ nakwa onye kọmishọna na-ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Agamba onye anọchiri anya ya site n'aka onye odeakwụkwọ kpụtọrọkpụ nke ụlọ ọrụ ahụ Dọkịta Martin Agbele nakwa onye managing director nke Anambra Broadcasting Service Maazị Christopher Mall Okwu nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme.